everybody nọ na my page. Ana m ekene, ana m asị kelku unu mere, unu bọkwara. Ahụ ọdụkwa unu la mma. Ama m na ahụ dị unu niile na mma. N'ụbọchị taa, ihe m bịakwarala ikwu enweghị ihe ọjọọ. Abịara m ikwu maka nsọpụrụ n'ezinụlọ. Kedu ka o si kwesie ka ị na-enye nsọpụrụ n'ezinụlọ? Maka na ihe gbasara nsọpụrụ n'ezinụlọ na-enye nsogbu. Mgbe na-ajụ sị, nsọpụrụ kedu ka o si kwesie? Ezinụlọ ọbụla bụ nsọpụrụ enweela ka esi wee mee ya, o suppose ka ọ dịrị. According to Bible sị na anyị ga-eruberu di anyị isi. Ya bụ na onye isi ezinụlọ bụ di anyị. Di anyị bụ onye isi ezinụlọ. Di anyị abụkwa onye isi ezinụlọ. Ọlụ ya ka ọ bụ ịchịkọta anyị. Anyị niile ga-anọ n'okpuru ya. Onye bụ nwunye ya bụ onye akpọtara, onye enyere si n'akụkụ arụ ya wee wepụta. Otu aka Bible si kwuo ya. Onye a na-enyere ya aka. Ya bụ na nwunye ya bụ manager ya. Ya bụ na nwunye ya bụ ihe ọ na-eme ihe bụ ihe di ahụ si mebe. Ezinụlọ ọbụla nwoke kwesịrị ibu ụzọ. Mbụ, nwoke a ga na-agba mbọ, na-agbasi mbọ ike, na-akpata ego. Ama ka ego esi na-abata n'aka ya, mana ọ ga na-akpata ego, na-eso na contribute financially n'ezinụlọ. Nwaanyị mbụkwa na onye nke a na-etinyere esi n'akụkụ arụ ya wepụta, kwesịkwara ịgbasi mbọ ike, na-ewetekwa ego. Ama ka otu ọbụla o sira, ọ bụrụgodu na nwaanyị na ego gị ka nke nwoke, ị ka kwesịrị inyekwe di gị respect ahụ ruere ya. Ụmụ ndị ahụ unu na-amụ ga na-elegara unu na-abụ anya, wee na-enye di gị ya bụ nsọpụrụ. Nsọpụrụ n'ezinụlọ dị mkpa, maka na ezinụlọ enwero nsọpụrụ, ụmụ adịkwa na-enye nsọpụrụ ma ha pụọ n'ezi. Ụmụazị pụọ n'ezi, ha agaghị enye nsọpụrụ. Duto na n'ime be ha, nne ha na nna ha adịghị enye nsọpụrụ. Mana Baịbụl nwere ihe ọ gwara ụmụ nwoke. Uwe osi nwoke ọbụla fụ nwunye ya n'anya n'ebe ọ karịsịrị. Ị ga-afụ nwunye gị n'anya. Ịfụnanya na-eweta nsọpụrụ. Mana nwaanyị aga na-ele ịfụnanya anya wee nyeme nsọpụrụ. Nwoke agakwa na-elebe nsọpụrụ anya wee mebe ịfụnanya. Onye ọbụla ga na-alụ nke ya, maka na oge ikpeazụ onye ọbụla ga-eji aka ya wee pụta wee bịa wee zaa ajụjụ nke ya. Kedu ka ọ dị n'ala Igbo? Ala Igbo anyị, nwaanyị ma ụmụ kwesịrị inye di ya nsọpụrụ. Ọkwana ya ka m ji sị n'ala Igbo, otu omenala ndị Igbo si dị, omenala ndị Igbo na-enye Chukwu aṅụrị, maka na otu o si dị n'akwụkwọ nsọ, otu ahụ ka o sikwa dị n'ala Igbo. So nwoke a na-enye ya nsọpụrụ. Ọnya ka m bịara ka m si, biko ka isi azụ ụmụ gị n'ezinụlọ. Ọ na-emezi na famili ọbụla ịkụziere ụmụ gị fa na-enye di gị nsọpụrụ, na-enyekwa gị nsọpụrụ. Ha ga na-emekwa ada na diọkpara n'ezinụlọ. Mgbe di na nwunye na-anọrị, mgbe unu anọghị ya, ụmụazị ndị ọzọ ga-enyekwa ada nsọpụrụ, nyekwa diọkpara nsọpụrụ. Otu ha si tọọ ka esi na-enye nsọpụrụ. Ọ bụrụ na anyị wepụta ụbọchị taa, bido na-eme ka ọ na-aga ọfụma n'ezinụlọ anyị, ana m agwa gị ị mara na ọ ga-adị mma. Ezinụlọ na-eme ekwe ka na-enye nsọpụrụ, na-egosi na-eme ya n'ezinụlọ family ọbụla. Maka na family na-ebuild village, wee na-ebuild state, wee na-ebuild nation. Ọ bụrụ na family niile mebe ihe a, anyị ga na-enye nsọpụrụ. Kụziere ụmụ gị ka esi enye ndị na-akụziri fa nsọpụrụ. Kụziere ụmụ gị ka esi enye okenye ọbụla afụrụ n'ụzọ nsọpụrụ. Maka na ihe nji ekwu ya bụ
even a na-agazi n'ụzọ kịta ọ fịara arụ ịfụ ụmụazị m ga-ekene okenye mana n'ala Igbo ọ dịkwa n'otu a. Biko ụmụnne m, ịnọrọ na peji ma biko share this post, share it to save families. Ihe anyị na-ekwu bụ maka family. Share it ka ọ gaa viral. God bless you and God bless your family.